bọsị nne m tụrụ ime nkene ka m bụrụ onye Igbo before wee mesịa wee mee m child education mgbe m ji wee bụzi ala onye ụka after so many days ejipụta ụwa. So these things are secondary things, while the primary things are the things we run away from. You cannot claim that you are this or you are that without observing or acknowledging where you are originally from. So for me as onye oyi na ọmambara aka mmalụ omenala onye site na ya mara ọmụ na-agbalị ọsọ ma ọ na-atụ egwu ka abụ bụzọ na-akpị ya. As onye amụnye n'ụka Igbo ya na onye na-emekwa omenala kedu ife kpata anụ ebe ọ bụ na akpọ forefathers ịnụra na forefathers ọ bụ na ọ bụrụ na forefathers anyị mere alụ ma ka eje lụọ olu ezinụlọ ka eje wepụ ihe nna nna metasị kedu ife ndị nna nna anyị mede ebe a na-eje alụlụ olu ezinụlọ je wepụsịa kedu ife nkwu dịka onye ụka ya na onye omenala Igbo? Most ndị na-akọ aba ụka na-akọ aba akụkọ abụọ bụ ụka akụlụmaka, ndị ụka warehouse, ndị ụka container, ndị ụka azụ ụlọ. Ọ bụrụ ụka nwee certificate ma ụka obodo maali na ụka onye nwanọ kata bishọp ba wee sịba ọ bụrụ ezigbo ụka ọ ụdọ ụka onye nwa ji aka ya kwete ọ ba na-avụ abụ ọvụ niile na nna gị ese ma na nne gị ese na Katọlik anyị na-eje adị okwu nka CMS a na-eme abụ ibe abụ ọ ndị Pentikọstal na-avụkala ọvụ asị na onye nwa asị Katọlik bụ ọ bụrụ na onwe nke ese na onye nwa asị abụ na fada bịa bege okpesi ya ekpere obevele unu mmiri nsọ ha ya esi eme bụ obevele unu mmiri nsọ ọ na-aba na parish onwezi ibe gịnị a na-eje unu a na-ejele onwe fada ya egburu onwe ya egbu ha na fada adịrị dị ịdọ ka gịnị ya kọva akụkọ mmụọ wee sị gị onye nwada asị na gị ọ ndị pastọ mana ekwule ebesha pastọ na-ajụ onye ebe ya eji wee onye ebe ya na ego ọba na-abụ abụ ọvụ niile ka e wee lụgharị gị ọrụ ezinụlọ nna gị wee sị gị nne gị wee sị gị onye nwa wee rie amoosu ma ọ bụkwa na ụmụrụ ezinụlọ ndị gboo nnava na ndị nna mere ajọ ive wo maka ọ bụ ọkwa ụdị ya anyị nọ ya abụọ na gị ma bụ ya mbaba nọkọtazi ya zuvu ori bụrụ ajọ mmadụ na-egbu mmadụ buride mmadụ nwụrụ nwa ga-emụta toru mụtazie nwa ọ bụzi na ive imete emebi ya ọ bụ ọkwa na-eche ekizi ọ bụ na ive imete na-eme ya ada asị na ọfọ fada ọrụ ọfọ fada ka ibu ọfọ fada ka mbụ ma ọ bụ ọdị na fọ fada